ụfọdụ ndị mmadụ na-ekwu na ụlọ akwụkwọ bụ aghụghọ dịka ha si asụ ya n'oyibo. Ha na-asị na school is a scam. Ọ pụtara gịnị? Ihe ọ pụtara bụ na ụlọ akwụkwọ bụ aghụghọ. Mana n'ihe omume nke a, aga m eme ka unu mata ọtụtụ ihe nke na-egosi na ụlọ akwụkwọ abụghị aghụghọ. Nke mbụ, ọ bụ na ị na-anya, ị ga-afụ na ihe ọ bụla a na-eme n'ụwa kwesịrị ka ọ nwee ntọala. Ntọala bụ gịnị? Ntọala bụ foundation. Ụlọ akwụkwọ bụ ntọala nke ị nwere ike ịtụrụ mmadụ ọbụla n'ụwa. Ọ bụ site na ntọala ka ị ga-esi wee ghọta ihe gbasara ka esi ede ede, maọbụ ka esi agụ agụ, maọbụ ka esi eme mgbakọ, maọbụ ka esi eche echiche na-eme ihe dịgasị anya. Abụọ, ụlọ akwụkwọ na-eme ka mmadụ nweta amamihe dịgasị iche iche, ihe dịka nka na ụzụ, akụkọ ndị mere mgbe ochie, dịka ise ihe maọbụ imepụtagasị ihe dịgasị anya, nakwa asụsụ. Nke atọ, ụlọ akwụkwọ na-eme ka mmadụ wee mara ka mmadụ na mmadụ ibe ya si emekọrịta, dịka ikwuru ndị ọzọ okwu, maọbụ ka esi anọ n'otu, ka esi anọgasị n'otu dị iche iche, maọbụ ka esi emerụ ndị ọzọ ebere, ndị na-adịghị ka gị. Ụlọ akwụkwọ na-enye aka ka ndị mmadụ matagasị ihe dị otu a. Nke anọ, ọ bụrụ na iji ụlọ akwụkwọ wee tọrọ onwe gị ntọala, ọ ga-enyere gị aka mgbe ọbụla ị chọrọ ịga akwụkwọ dị elu, maọbụ ị chọrọ ịmụta ihe mmụta ọbụla n'ebe ọbụla nke ọ dị n'ụwa agba gburugburu. Ị ga-enwe ike ịbanye jemere ihe ahụ ị chọrọ ime na-enweghị ihe mgbochi ọbụla. Ọzọkwa, ọ bụ n'ụlọ akwụkwọ ka a na-amụta ka esi ahazi oge, nke ndị oyibo na-akpọ time management. N'ihi na ọ bụrụ na ị bịa n'ụlọ akwụkwọ, enwegasị oge dị iche iche eji emegasị ihe dị iche iche. Ọzọkwa, nke isii, ọ bụ n'ụlọ akwụkwọ ka ị ga-amata ndị bụgasị ọkammụta na ihe mmụta dịgasị iche iche nke dị n'ụwa. Ihe dịka ọ bụrụ na ị chọrọ inwe ihe mmụta pụrụ iche na otu ihe maọbụ ihe ọzọ, ihe ị mụtara n'ụlọ akwụkwọ ga-eme ka ị mara ebe ị ga-eje wee weta ezigbo ọsịsa wee nye ihe ahụ nke ị chọrọ ime. Nke asaa, ụlọ akwụkwọ ga-eme ka ohere ị nwere wee baa ụba banyere ka esi akpata ego, maka na ị ga-enwe ohere ime ihe ọbụla nke ị chọrọ ime. Ị ga-enwe ohere itinye aka n'ọtụtụ ihe nke onye na-ejeghị akwụkwọ enweghị ike itinye aka. Nke asatọ, ụlọ akwụkwọ ga-eme ka ị mara ihe ruru gị n'ụwa, ihe ndị oyibo na-akpọ rights. Nke iteghete, ụlọ akwụkwọ ga-eme ka idozie akọ na uche gị, bụ ebe isi echepụta echiche, nke ndị oyibo na-akpọ critical thinking. Ọ ga-eme ka idozie akọ na uche gị ka ị wee na-eche echiche dịka onye nwejuru mmiri ara afọ n'ụwa. Nke iri, ịgụ akwụkwọ ga-eme ka ị nwee ohere inweta ọrụ dị iche iche nke ị nwere ike iji na-enyere onwe gị aka ma nyekwara ezinụlọ gị aka. Ya bụ na ịgụ akwụkwọ amaka. O nweghị ihe ọbụla bụ ihe ọghọm na mmadụ jere ụlọ akwụkwọ ka ọ mụta ihe. Ya bụ mgbe ọbụla ị na-anụ ka ndị mmadụ na-ekwu sị na ụlọ akwụkwọ bụ aghụghọ, ị ga-enyere aka wee gwa ha sị na ụlọ akwụkwọ abụghị aghụghọ, n'ihi na uru dị ya karịrị ọghọm, ma ọ bụ na o nwere ihe dịka ọghọm dị na ya. Ngwane n'anya ka ịfụ ka nwatakịrị a si wee were akwụkwọ ọ na-agụ, n'ihi na ọ nụla nsị na ụlọ akwụkwọ bụ aghụghọ. O wee were akwụkwọ a ọ na-agụ wee tụfuo ya n'ihi na ike akwụkwọ a agụrụ ya maka ihe ndị mmadụ na-ekwu. Ngwanụ ịnụgoni ya, ọ dịziri gị n'ụbọchị tata inyere aka gwa ndị mmadụ na ụlọ akwụkwọ abụghị aghụghọ.